ka ọ na-agwa ABS okwu n'obodo ya bụ Oraifite nke dị n'okpuru ọchịchị kansụl Ekwusigo, Evangelist Ugochukwu kọwara na ya bụ otu ga-eweta alaka ahịa ahụ na Anambra steeti iji wee weta mmepe n'obodo a ma nyekwa ndị ntorobịa ọrụ. Ka ọ na-akọwa Anambra steeti dịka obodo kacha nwee nchekwa n'ala Nigeria, Evangelist Ugochukwu kpọkuru ndị Igbo ka ha na-ahụta iweta mmepe n'obodo ha si wee pụta dịka okenọrụ dịrị ha. Ọ ga n'ilu kọwaa na ya bụ Alaba International Market ga-aga n'ilu ijikọ aka ya na alaka na-ahụ maka ezi ngwaahịa n'ime ahịa nke a kpọrọ Standard Organization of Nigeria n'aha bekee ịhụ na ndị na-azụ ahịa n'ime ahịa ahụ na-azụ ezi ngwaahịa. Ife nke ahụ eji uwe nyere anyị aka ịghọta na na afịa niile a na-ebulata na Anambra steeti aga n'iru na ndị ahụ na-ebulata afịa arọ ndị nwe afịa gọsọ onye nwere afịa onye nwere chọp ije lụcha afịa nwere etu eji wọ confuse ndị na-azụ afịa kama abịa mana ọ bụ mgbe ndị na-etu anyị nọkịta na-azụ afịa nwee brand name isi anyị bịa lụ afịa alụcha afịa mgbe eburu m ụzọ bịa nọrọ ebe ahụ mgbe mburu ụzọ bịa nọrọ ebe ahụ ndị ọzọ ndị anya bịa nọrọ etu aka bifọ otu ndị mmadụ anọkọ jụọ na chọp mana ọ bụrụ onye nwere ndị na-achọ jọb na-eje nwe chọp na-achọzi ndị ya anọ fanụcha chọp enyere fe aja nọrọ ebe a andụ fanụcha chọp mmadụ anọ ya o nwere te aja ya echi wọga n'iru ndị abịa na-alụ n'ebe a niile i nwere ike ijebe mmadụ anyị anọ mana nke anyị na-ekwu na anyị lụọ anyị nwa asọ bụrụ na mmanwụ nwere brand name nwoke arụago factory agwa na by this time next year ndị mmadụ ele afịa na be anyị onye ka ịzụ afịa ebe a sị na eji Oraifite bịa azụ n'afịa. Evangelist Ugochukwu onye arọpụtara dịka onye isi ahịa ahụ na ọnwa Oktoba nke afọ gara aga kọwara na mmepe a ga-emepe akwụkwọ akpọrọ 40 Years Journey to Alaba International Market so n'ihe mmemme pụrụ iche a ga-eme na ya bụ mmemme ịgba afọ 40 nke ahịa ahụ. Evangelist Ugochukwu gara n'ilu kpọkue gọọmenti etiti nakwazi gọọmenti steeti Lagos ka ha nyere aka n'idozi ụzọ Alaba International Market nke o kwupụtara na ọ bụ ya bụ ihe na-echere ha nnukwu aka mgba na ya bụ mpaghara. Maka Alaba International Market ka eme ka Alaba International Market nọrọ n'ọnọdụ ọsọpọzụ ịnọ ọdụ nwere ọnọdụ Alaba International Market sọpọzụ ịnọ n'ọnọdụ anyị chọrọ ka Alaba International Market ewelite n'ọnọdụ ọsọpọzụ ịnọ so ka ebe ọ na gọọmenti enyere anyị aka because anyị na-ata ejigbo afọ na datụrụ otu na afọ anyị na-atara ada road bifo ọ na ndị mmadụ echi na wọf ibute afịa na Alaba is 120,000 before but isi na wọf budata afịa na Alaba kịta is 500,000. Site n'Oraifite n'okpuru ọchịchị kansụl Ekwusigo, abụ m Emmanuel Okonkwo, akụkọ ụwa ABS.